Chọba power. Igbo ekwesịghị eze ọgaranya. Igbo chọba power. Igbo ekwesịghị eze ọgaranya. Beleba na-eche nwe Igbo oti egwu. Anyị bịara. Mụ na ndị oli ọkata. Ka anyị gwa ndị Igbo okwu ya ka mụ ji ekwu ya. Ka anyị gwakwuo Naijiria okwu. Maka o ji ego aka mmiri bali n'obi ụgbọ. Na-eche nwe Igbo na-akwa elu elu de. Elela ga-eme ụwa dị mma. Otewe aka ndị Igbo ji taba afụfụ. Mana ife na-eme Igbo bụ n'ime imi. Egbe buru ibu ya napụ ya. Ọ dịrọ mma ma ncha. Ọ dịrọ mma ma ncha. Ihe okoko na-eche nwe Igbo n'ebe. Onye na-ekwu ekwu ga-ekwulu ọnụ ya n'Igbo. O chewa ka mmiri ji maba anyị n'elu ụwa. Ya bụ ife bidoro n'aka ndị British. Maka na ndị British kwuru wee sị na vanel anya. Awụsa chọrọ akụ na ụba. Ọ bụ enekwu anya ndị Igbo. Ọ bụ na ndị Igbo na ba chọrọ ego. Buying and selling, business na-edu ndị Igbo. Maka gịnị? Igbo bụ nation builder. Oh, ba wee nekwuo Yoruba anya. Ọ bụ na ife Yoruba chọrọ, ebe a ga-agba lata nkụ, ebe a ga-ala mmanya, ebe ga-enwe obi aṅụrị. Oh, ya bụ onye na-edukwa n'onye n'ụwa. Omenala ndị bụ asụsụ nne. Beleba na-eji enwe Igbo, otu egwu nwa Igbo na-agba. Onye na-agbalaba ka e na-ezo mpi n'iru. Nwamba kọp, ị na n'ụgbọ egwu ka mụ na-eti oke. Ibe nna m nyere m mmadụ ya na-ejere nna ya. Ewulu m n'okwu wee sị, ebe ozi emene sikwe kwụsịrị nwe bido. Ya ya gị ka naba, aka mụ na-akwala akwa. Ya ọnụ na-ekwulu Igbo niile, odogwu na-eli. Ịnababa echi gị, naba mma o, na mụ nọ anya gị. Na be mmadụ ka m kwuo olu gị, ya nọchiri m anya gị. Na be ndị Igbo, maka gịnị? Nwa ga-eyi nna ya eyi ndị Igbo. O, ejiri ọnwa dibịa eme mgbọrọgwụ ka kwuo. Gbadajuo otu enyi ka awara ya ndị Igbo. Ya ya eji mgbagbu ya lọkụ. Afọ arụsị bụ ọnya alụ n'elu. Kama amasị akpụ n'ihe akpụ. Otu ịgba nwa m ochie. Ị na-anụ ka m na-akpọ kale. Otewa ka ibe ji wee mebe ndị Igbo eme. Ị na-anụ ka mụ na-ekwu. Irute na Legọs ka m kọlụ gị. Oro ndị Igbo ruru ibe niile dị na Legọs. Highest hotel niile dị na Legọs. Eweruga gọọmenti.